ne beida o sana tamam.
Oh, Mika, I'm not tip up. Is I put you by now? Again. Allah. Nda kusino chumuzo hapo no akanda livido newa. Nitacho mondo budai no. I wish need the phone number that's it. They are my wollies.
dịkwa mma nwa ya ne ọ na-enu igwe onye ọgbakọ na-ezuzu ala itigbuo n'aka Kamera again. Na